Ekele m abụ m Chukwuma Ogbonna. Otu Nupeng na Pengassan nyara ala anyị ahụ n'ọnwa itoolu afọ 2025. Otu Nupeng bụ otu jikọrọ ndị ọrụ mmanụ petrol na ụmụnne ya ndị ọzọ nọ n'ọkwa nta na ọkwa etiti. Pengassan bụ otu jikọrọ ndị ọrụ mmanụ petrol na ụmụnne ya nọ n'ọkwa ukwu. Ka esi n'ụṅara abụbọ ọnụ nke ndị Nupeng pụta, Pengassan malitere abụbọ ọnụ ụbọchị 28 ọnwa itoolu afọ 2025. N'ụdị malitere ịdị ire ozugbo, ya bụ enweghị otu izu ụka abụọ maọbụ karịa maka iji malite ya bụ abụbọ ọrụ. Ka ya bụ abụbọ ọnụ na-aga, otu TUC bụ otu jikọrọ otu ndị ọrụ dị iche iche n'ala anyị bụ ndị nọgasị n'ọkwa ukwu, sị na ya ga-ekwenye maka na anya bebe imi ebebe kwuo, sonye na ya bụ abụbọ ọnụ Pengassan. N'aka nke ọzọ, otu NLC jikọrọ otu ndị ọrụ nọgasị n'ọkwa nta na ọkwa etiti n'ala anyị, sị na ya ga-ekwere maka na ewu bụ ibe atụrụ, sonye ma ọ bụrụ na TUC esonye. Ma tupu ya bụ abụbọ ọnụ ebido, onye isi otu Pengassan bụkwa onye isi otu TUC bụ Comrade Festus Osifo mere n'onyonyo telivishọn na-akpọku onye isi ala bụ Prezident Bola Tinubu, asị ya mee ka Dangote raa ka o ji, mee ka Dangote raa ka o ji, na ọ bụ Aliko Dangote ka a na-agha. Na Aliko Dangote tụrụ narị ụmụ Naịjirịa 8 n'ọnụ n'ihi mmasị ha jiri sị ka edenye aha ha ịbụ ndị otu Pengassan. $2 Aliko Dangote jiri wee lụọ ụlọ ọrụ ya ejeghị eje na etụnyere n'ụdị iji etụnyere nke ndị Shell ji ganye aka na nta ego maka ihe banyere mmanụ petrol na ụmụnne ya n'ala anyị, na eburu ego nke ndị Chevron tinyere n'ịchụ nta ego mmanụ petrol, igwute ha egbute, ire ha ere, ka e were na nke ndị Chevron nọdụ ụzọ 20 na nke Dangote ahụ erughị otu ụzọ n'ime ya bụ ụzọ 20. Comrade Festus Osifo jiri Aliko Dangote wee tụnyere ndị ụlọ ọrụ ofesi Shell na Chevron. Ọ dị ka ị nwere ya onwe ya dịka onye mụrụ maka ọnụ aka imepụta akara ngwa ọrụ dị iche iche, gụnyere ngwa ọkụ eletrik, ma njụ oyi ma ntụ oyi, bụrụ onye mekanikal injinia, onye mụkwara maka usoro na atụmatụ igwupụta na imechapụta mmanụ petrol na ụmụnne ya, bụrụ petroleum injinia. Ọ dịzịa ka ị were aka ọlụ Festus Osifo dịka onye Naịjirịa wee tụnyere nke ụmụ amado dịka Rudolf Diesel, onye Germany lụpụtara igwe ejin diesel ma nke ụgbọala eji mmanụ diesel anya, maọbụ nke ụmụnne na-abụ ndị Amerịka Wilbur na Orville Wright bụ ndị mbụ lụpụtara ụgbọelu fere efe. Ka mmanụ petrol kọtụrụ na kerozin ha maka ya bụ abụbọ ọnụ, otu dị iche iche
si na ọ bụrụ ha n'otu Nupeng, n'otu Pengassan, n'otu Dapman nakwa Petron maka ebubo ha bụrụ na ha ncha na-agba Dangote bụ onye kwụsịlara ụkọ mmanụ petrol n'ala anyị ma na-eme ka ọnụ ahịa na-ada n'ime afọ na-abụọ gara aga mgbe okpuru na ọ na-aka ha mma ịtụ mmanụ petrol site ofesi maka ego ha na-ebuchete na ya na ọ na-asụ ha ka mmanụ petrol na ụmụnne ya kọọ n'ala anyị maka ngarị na aka azụ ha na-eri na ire ha n'ụzọ mkpuke. N'isi sekpenti abụbọ ọnụ ndị Pengassan gbara bụ ego mbere n'ụgwọ ọnwa n'ọnwa check-up dues. Ha achọghị ka ọ kwa ha maka ha bụ narị mmadụ 8 a chụrụ n'ọlụ na nke Dangote na ego gbara na nde kwuru nde naira ndị isi otu ndị ọlụ tụmadụ ndị nke mmanụ petrol na ụmụnne ha na-ada enweta site n'ego mbere n'ụgwọ ọnwa ndị ọlụ na enweghị ihe bara uru ha ji ya lụpụtara ndị ọlụ maọbụ maka ọdịmma ọha obodo na ọ bụkwa nripịa maka ego ụtụ nde naira 7 nakwa nde naira 12 a na-akwụ maka otu ụgbọala tanka asị ka achaa ọbụla tupu o buru mmanụ petrol agbanyere ya n'ụlọ ọrụ imepụta mmanụ petrol wee pụọ. Ndị ala anyị jụrụ isi si na ike na-adị ndị Pengassan na ndị Nupeng ma ọ bụrụ Dangote wee jụọ ọ gịnị mere na ha agbaghị abụbọ ọnụ n'ime afọ 18 gara aga. Ụlọ ọrụ NNPCL ala anyị kwụsịrị ọnụ na ngalaba abụọ o nwere na Port Harcourt, na ngalaba nke Warri nakwa ngalaba nke Kaduna, n'agbanyeghị nde kwuru nde dọla gọọmenti etiti mere ka o ruo ndị isi ha aka maka iji tinye ụgwọ ọnụ ha ndị akpaghị ahụ n'ụdị maka ibidokwa ọnụ. Ebe abụbọ ọnụ bịakwara kpasuo ndị otu dị iche iche gụnyere otu wota bụ otu ụmụ agbara ụmụ nwaanyị ndị ahịa bụ ndị sịrị na ha ga-esite na ngagharị iwe n'ala anyị niile wee gosi na ha kwụ Dangote n'azụ. N'oge minista ala anyị na-ahụ maka ndị ọnụ na ọganihu n'ịlụpụta ọnụ bụ Alhaji Mohammed Bariadi pụrụ n'ọdịna mkpa isepụ aka enwe n'ofe. Ọ kpọrọ nzukọ enwere mkpụrụ ụbọchị 2 kwụsịrị ya bụ abụbọ ọnụ ndị Pengassan ka Dangote mere ebere kweta ịkpọchi narị mmadụ 8 ahụ ọ chụrụ n'ọnụ maka ebubo mgbe okpuru ugboro ma nye ha ọnụ n'ụlọ ọrụ ya ndị ọzọ. Ka e mesịrị, Comrade Festus Osifo na-adọ aka na ntị Aba na onye ka Dangote si laa azụ n'ịkpọchi narị mmadụ 8 ahụ ọ chụrụ n'ọnụ na ya bụ abụbọ ọnụ ga-amalitekwa ozugbo. Wee na-ajụ ọ maka mmadụ dị 800 n'ọnụọgụ ka otu Pengassan ji tinyekwa ndị Naịjirịa dị 230 n'ọnụọgụ n'ahụhụ ụkọ mmanụ petrol, nke kerozin, nke ụzụ gas na nke ịnya ụgbọelu. Ọ bụrụ na Dangote kwechikọrọ na ya ma mkpaghachi ndị ahụ ọ chụrụ n'ọnụ, bụrụkwa na Pengassan gara n'iru na ya bụ abụbọ ọnụ
ọ gara ebe ka ọ dịrị n'oge nke General Sani Abacha mkpọsa ozi ugo nwata hụ ọgụ egboro egbo ọsọ ọgụ kpọkwu ya iru nwanza na-ere kpọ ọ sị na ya na-aha mmanụ iri inyi na agba abụghị ịgba afụ ọnụ nnụnụ anụ anụ na-anụ ihe n'ikpo nnụnụ. Abụ m Chukwuma Ogbonna ozi igwe Chukwuma Ogbonna onye nnụ ya kọtụla ibe ya.